Learn Igbo preposition topic opposite. In Igbo, opposite means ncherịta iru. Ncherịta iru. Igbo English. Number one sentence says, Ọkụkọ abụọ guzoro na ncherịta iru. Ọkụkọ abụọ guzoro na ncherịta iru. Meaning, two fowls are standing opposite. Remember, we said that letter N and letter M, we consider them as vowel letters in Igbo. That is why we put apostrophe in this letter N to identify it as a preposition. Remember, we are treating preposition mbuzo. Another sentence says, Ụlọ edo edo na ọbara ọbara cherịtara iru. Ụlọ edo edo na ọbara ọbara cherịtara iru. Meaning, yellow and the red house are standing opposite. Ụlọ akwụkwọ Ego dị na ncherịta iru ụlọ ha. Ụlọ akwụkwọ Ego dị na ncherịta iru ụlọ ha. Ego School is opposite their house. Ego School is opposite their house. Ha cherịtara iru. Ha cherịtara iru. Meaning, they faced opposite. Ha agaghị echerịta iru. Ha agaghị echerịta iru. Meaning, they will not face opposite. Like and share our videos. Subscribe to our channel. Bye.